imeela Chineke gị onye mere ka anyị ahụ n'elu akwa ndị na-anyị dị iche iche ma kulie n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ndị ọzụzụ atụrụ abịakwana m ọzọ ka m na unu nọrịkwa n'ụbọchị taa dịka anyị si anụkwa ma n'ụka ma n'ebe ọzọ. Isi na ịbụ onye ọzụzụ atụrụ, ịkpọrọ onwe gị onye ọzụzụ atụrụ, Chineke ziri gị ozi. Ị na-ekwu ihe gbasara otu ụzọ n'ụzọ iri nke ndị bekee na-akpọ tithe, si na ọ bụ na akpa gị ka a ga na-akwụnye. Onye nwe anwa jee ebe ọzọ jee kwụnye otu ụzọ n'ụzọ iri dịka Chineke si wee tụziere ya aka, ịnụ ya ma onwe ka isi wee nweta kepụkepụ ya, iwe na ọnụma eju gị obi. Isi na ọ bụghị Chineke gwara ya, mana Chineke na-agwa gị nata otu ụzọ n'ụzọ iri n'aka ndị na-eje ụka ị na-eje. Mgbe ụfọdụkwa ndị na-adịghị eje ụka ahụ nke ịbụ onye ọzụzụ atụrụ n'ime ya na-abịakwa kwụnye gị otu ụzọ n'ụzọ iri, mana ị dịghị asị mba were jee gakwu onye isi ụka ma ọ bụ onye isi nchụaja ma ọ bụ onye ọzụzụ atụrụ nke nọ na ụka nke onye ahụ na-eje. Ị dịghị asị onye a jee ebe a jee kwụọ ya bụ otu ụzọ n'ụzọ iri, na-anakwara ya si onye agbụnye ikpe na ka ikpere ya ekpere. Mana onye si n'ụlọ ụka nke gị gaa n'ụlọ ụka onye ọzọ dịka Chineke si tụziere ya aka n'eziokwu jee kwụnye otu ụzọ n'ụzọ iri, ọ bụrụ na onye ahụ emego gị nsị, ọnwago gị ube n'obi, ka ezi nke bụ eziokwu, ị bụ ezigbo onye ọzụzụ atụrụ, ị gaghị akwado onye na-ewetara gị otu ụzọ n'ụzọ iri ka o jee kwụba ya n'aka onye ọzụzụ atụrụ ụlọ ụka nke ya. Mana onye nọ n'ụlọ ụka nke gị jee ebe ọzọ, ụlọ ụka onye ọzọ jee kwụnye nke ya, ọ bụrụ nsogbu. Kedu ka ị si agbakọ otu ụzọ n'ụzọ iri? Otu ụzọ n'ụzọ iri a na-akwụnye gị, kedu ebe ị na-akwụnye nke gị? Ị na-akwụnye n'ime afọ gị? Ị zụọ anụ ọkụkọ, zụọ ihe ọṅụṅụ dị iche iche, wujuo obe gị? Onye na-ekpe ụka na nzukọ ahụ gị nwa na bụ onye ọzụzụ atụrụ na ya bịa, okwu bụ efu na onye ahụ tachara ezigbo ahụ, o nweghị nri ahụ n'ihi agụụ na enweghị nlezianya, o nweghị ihe na-eme ka ahụ ya gbanwee, ọ bịakwute gị mana n'ime otu ụzọ n'ụzọ iri ahụ a kwụnyere gị, ị nweghị ike wepụta ego ebe ahụ wee mee gịnị, wee nye onye ahụ ka o jelekwa onwe ya, si agbụnye ikpe naanị ikpere ya ekpere, ikpecha ekpere si ya mee gị na ọ nawa na Chineke ga-arọpụta n'aka onye ka Chineke ga-esi rọpụta, n'aka ụmụ agbara, n'aka ndị nwụrụ anwụ ka Chineke ga-esi arọpụta wee nye gị nke nwasị kpọrọ onwe gị wee nye onye ahụ ikpere ekpere. Ịkpọrọ onwe gị onye ọzụzụ atụrụ. Kedu ihe ị chọpụtara ma ọ bụ kedu ka ị ma ọzụzụ atụrụ pụtara? Kedu ihe bụ ịzụ atụrụ? Ọkwa ka anyị were maatụ, ndị na-azụ atụrụ anyị na-ahụ anya ma ọ bụ ewu nke ọ bụla agụụ kpabara ma ọ bụ nke ọ bụla agụụ na-aga, ịhụ ya ka ọ na-ebe gbaa ọ na-ebe. O nwere mgbe ọ na-ebe akwa ahụ, onye ahụ na-azụ ya kpọrọ onwe ya onye azụ atụ na-eleka ụmụ anụmanụ, onye ọzụzụ atụ na-eleka ụmụ anụmanụ ahụ. O nwere mgbe ụmụ anụmanụ a na-ebewe akwa, ọ sị ha mba, agaghị m enye unu nri, ngwana unu ọnụ ka mkpere unu ekpe, Chineke ga-arọpụta. O nwere onye ga-abịa butere unu igu, butere unu ahịhịa nọ n'ime ọhịa wee nye unu ga-eri. O nweghị ihe dị otu ahụ. Ngwa ka onye a tupu ha na-ebere mgbaa nwoke bụ onye na-elekọ ha, ọ bụrụ ewu ma ọ bụ atụrụ, onye ahụ na-elekọ ha na-eme ngwa were mma baa ọhịa mee gịnị, gbuo igu, gbuo ahịhịa dị iche iche nke atụrụ ma ọ bụ ewu na-eri, mee gịnị, butere ha, ha erie ha wee nweta onwe ha. O nweghị mgbe ọ na-adụnyere ha azụ, o nweghị mgbe ọ na-ekpere ha ekpere na-atụ anya ka onye ọzọ bụ onye ga-ebutere ha igu na ahịhịa ha na-ata. Ya bụrụ ndị nke a na-akpọpụ dịka ụfọdụ na-akpọpụ atụrụ ka ha ga mee gịnị, ka ha ga were aka ha kpara onwe ha nri ebe a ga-eriwe ha. A na-akpọgakwa ha ebe ha ga-achọta ihe ha ga-eri. Ọ bụ na onye ahụ eleghị anya, o nwechaghị ohere iweta nri ahụ, ọ ga-akpọga ha ebe ha ga-achọta ihe ha ga-eri. Mana gị nwa kpọrọ onwe gị onye ọzụzụ atụrụ, ị na-eme ka onye ọzụzụ atụrụ akpọrọ gị eziokwu? Ị bụ ezigbo onye ọzụzụ atụrụ? Maka na ị bụrụ ezigbo onye ọzụzụ atụrụ, ụmụ atụrụ ga-agaghị anọ na-ebe akwa, ị na-ada ha anya na-ele ha ka gịnị, ka agụụ gbuo ha, na-atụ anya ka onye ọzọ wetara ha nri
ebe ụkwụ na aka zuru gị oke. Eji m ewee maa atụ ka unu ghọta ihe nna anyị bụ Kraịst ihe mgbe o kwuru sị ọ kpọrọ onye ọzụzụ atụrụ, ka anyị ghọta ihe onye ọzụzụ atụrụ pụtara. Ọ bụ nkọwa onye ọzụzụ atụrụ ka m na-akọwara. Onye ọzụzụ atụrụ adịghị adịghịrị ụmụ atụrụ ya azụ agụụ a na-egbu ha. Onye ọzụzụ atụrụ ụmụ atụrụ ya dịgodi nnụ o tufuo ma ọ bụ nke na-anọkwaghị ebe ndị ọzọ nọ, ọ na-eme ngwa ngwa na-achọ ya ka o mee gịnị, ka ọ chọta ya na mwute ka ọ na-anọ. Ọ gwụchakwana ma ọ chọtara ya bụ atụrụ nke furu efu, o mee gịnị, o nwee obiọma, obi adị ya mma na ọ chọtara atụrụ a. Ma ọ bụghị ụbọchị ahụ niile ọ ga-anọ na mwute. Mana gị nwa kpọrọ onwe gị onye ọzụzụ atụrụ nke anyị na-ahụ anya, ndị na-azụ abụghị ụmụ atụrụ dịka anyị si wee maa atụ. Ihe ndị na-azụ bụ ụmụ mmadụ Chineke ka enyefe gị n'aka. Isi na-akpọ gị ọkpụkpọ oku, chetakwa nke agụụ na-agụ, ị na-ele ya anya, ọ na-anwụje n'agụụ, esi ya na ogbenye ikpe n'ala ka ikpe ekpere, ikpecha ekpere ka ọ gaa mee gịnị, ka ọ gaa nwụọ n'agụụ, ka o jee nọrọ ṅụọ mmiri, ma ọ bụ ka ọ makpuru ala, ka ọ bụ ka o dina ekpe abanyewa anya na uko, ka inye aka sizi ebe pụta, ka o si n'aka ụmụ agbara. Mana odogwu dịka gị bụ onye ọzụzụ atụrụ nọ. Gị niile ji kwụọ ọgwụ otu ụzọ n'ụzọ iri, ebe ka ha nọ, sọ gị na-eri ya, gị na ezinụlọ gị. Onye ọzọ na-abụghị ezinụlọ gị bịa, ọ bụ ikpe n'ala, nwanna ma ọ bụ nwanne nwaanyị ma ọ bụ nwanne nwoke, Chineke ga-arọpụta. Ngwa gaa ebe, gaa onye agụụ na-agụ ka ịhụ n'ebe onye agụụ na-agụ na ekpere Chukwu. Onye bu afọ mbelembe si ya gaa, mana ọgbakwa mbọ bịa ụka, ọgbakwa mbọ bịa ihe ọmụmụ dị iche iche nke ndị ụka gị na-eme n'afọ mbelembe, o kweghịkwa omume, ọ nyere ju afọ, o kwebere gịnị, haleluya. Ị ga-ebugodo ụzọ nwanye aka n'akpa, mee gịnị, chọrọ atụrụ gị ahụ ihe ọ ga-eri. Ị ga-achọrọ atụrụ gị ihe ọ ga-eri. Ọ bụrụ na ị nweghị ego nọ n'akpa gị, mana erimeri nọ n'ụlọ gị, mee gịnị, weta erimeri nye ya. Maka na afọ chọrọ ihe ọ ga-eji wee kute ume. Ma enyere ya ego, ma enyeghị ya ego, ihe ọ chọrọ bụ ihe oriri. Inye ya ego ọ ga-eji egote ihe oriri, inye ya ihe oriri ọ ga-eje jesiri ya, wee mee gịnị, rie, wee nweta ume. Maka gị nwa kpọrọ onwe gị onye ọzụzụ atụ, chetakwa na onye ọbụla ị hụrụ agụụ na-agụ, ọ bụkwa onye iwe na-ewe. Ịhụ ka agụụ na-agụ mmadụ, ị na-ekwusara ya okwu Chineke. Ị na-ekwusara okwu Chineke ka o mee gịnị, ka o chegharịa, bịa mee gịnị, na ọkwa na agụụ, ka ọ bụ na ị ga-enyere ya aka ịnapụtagodi ya na ihe a na-akpa ya mgbe ahụ, tupu ịgwaba ya okwu Chineke. Ma ọ bụ ka ị na-agwa okwu Chineke ka ị na-enye ya ihe ahụ na-akpa ya. Ọ bụrụ onye chọrọ ihe oriri, nye ihe oriri na-eri ya. Onye chọrọ enyemaka, nke gị nwa ga-emeli. Ọtụtụ mgbe ị nwere ike imenwu ihe ụmụ atụrụ gị na-abịakwute gị ka ime, mana ọ bụ n'ihi anya ukwu na aka chịchịrịrị mere ọtụtụ n'ime ndị kpọrọ onwe ha ndị ọzụzụ atụrụ adịghị ewepụta wee nyere ụmụ atụrụ ha aka, maọbụ otu onye n'ime ụmụ atụrụ ha agụụ ji maọbụ mkpa ji n'olu. Ihe niile ha ga-eri ya n'afọ ha. Ihe ọbụla e butere eji wee weta otu ụzọ n'ụzọ iri maọbụ ihe owuwe ihe ubi n'afọ ha. Ha chọrọ iwere nke ha si, dịka ụfọdụ n'ime ha na-ekwu na ha nwee ebe ha na-ejekwa akwụ otu ụzọ n'ụzọ iri. Ha chọrọ were obere, mana nke makpu amakpu ka makpukwa onye na-eri ya, ọ bụ onye ọzụzụ atụrụ ahụ na ndị ezinụlọ ya. Mana ndị Chineke si n'aka ha wee gọzie ha, wee mee ka ha kwụọ otu ụzọ n'ụzọ iri, kwụnye ha n'aka ha. Ndị ahụ nọkwa ndị nke onwe ha otu o si pụtara ha, kedu ebe ha nọ. Ha nọkwa akpagharị. Ị na-ezighị ozi ọma, ị na-ezighị ozi ọma ka ha bịa chegharịa, nara Chineke dịka onye nwe anyị Kraịst dịka onye nwe ha na nzọpụta n'afọ mbelembe. Mba, nke ahụ ekweghị omume. Ego niile a na-atụrụ gị, ma ọ bụ otu ụzọ n'ụzọ iri, ma ọ bụ ego onyinye a na-enye n'aka gị ka ọ na-anọ. E nyere gị ya ka ị wee mee gịnị, ka ị wee kwere ya wee lekwa ndị mkpa na mkpagide echi. Ọ bụrụ ka gị na ezinụlọ gị rie ya. Ya mere ọtụtụ ndị mmadụ ji ha anaghị ekwe akwụ otu ụzọ n'ụzọ iri, n'ihi na gịnị, ha kwenyere na akwụkwọ ya na ọ bụ onye ọzụzụ atụrụ nọ n'ebe ahụ na-eri ya na ezinụlọ ya. Mana ihe dị otu a bụ eziokwu. Mana ama m na ọ bụghị ndị ọzụzụ atụrụ niile na-eme ya. Mana ebe onye ọzụzụ atụrụ na-eme otu a, si na ya mee gịnị, wepụ onwe gị. Maka ihe ị bịara bụ gịnị, ịzụ atụrụ. Ọ bụghị igbu ha egbu, ka ọ bụ ogbugbu atụrụ ka ị bịara.
ya bụrụ ogbugbu atụrụ ka ị bịa sayịpụ ọnụ ka anyị ghọta na ogbugbu atụrụ ka ị bịara ka anyị marazie ka esi eze gị. Mana ịkpọ ha n'onwe gị onye ọzụzụ atụrụ, mee ihe kwesịrị iji bụrụ onye ọzụzụ, mee ihe tosiri ime dịka onye ọzụzụ atụrụ. Ekwena ka ndị na-azụ agụụ gbuo ha maka na ha nọ n'okpuru gị. Ekwekwana ka mkpa nke gị onwe gị ga-egbonwu ka ọ bụrụ ihe ga-ebutere ha ọdịda mkpa. Nyere ha aka, ọ bụ maka na ya ka iji wee kpọọ gịnị onye ọzụzụ atụrụ. Ọ bụ a na-ekwu ekwu a na-eme ma ọ bụghị sọsọ n'ọnụ. Adakwana ndị mmadụ anya, enyekwere ndị mmadụ ekpere ha ga na-ekpe n'afọ mbelembe, maka na onye rijuru afọ na-ekwe gịnị haleluya. Ngwanụ otu a ka ọ ga-aha m n'ụbọchị nta ka chọọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe ama. Daalụ ka emesịanụ.